men not now, like somebody like Buhari, after another 4 years, 8 years in presidency, we give Igbos the power. Nobody else will do that. Only Buhari. Where do you the power here? Can I Buhari? Oh, Buhari will give us power. We transfer the presidency to Igbo man. Because he has conscience. He takes a decision. It doesn't matter who you are, where you come from. Now, Mr. President, I'm very happy. Somebody like Umeha is a young man who fears God, who think about the poor like yourself. Give him power to rule Igbo people and Nigeria as a whole. I'm very grateful. I salute you, Mr. President. Thank you. Igbo Igbo ekele m unu ka onye chisi bike ya zere abịakwa m ọzọ n'ụbọchị taa. Mụ na nji bịa n'ụbọchị taa, ọ dị mwute, ọ na-agba anya mmiri, ọ na-agụ akwa. Ekwo m mbụ si Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-eme ha, Igbo na-egbukwa n'onwe ha sị na ọ bụ mmadụ na-egbu ha. Gịnị ka m ji wee bịa n'ụbọchị taa gbasatara ihe na-eme n'ala Igbo? Kemgbe 1999 amalitere ọchịchị onye kwuo uche na ala Naịjirịa, ka Igbo na-asị ọ bụ tọn anyị, ọ bụ tọn anyị. Afọ 4 ga, afọ 8 ga, ndị Igbo ka nọkwa na-asị na ọ bụ tọn anyị, ọ bụ tọn anyị. Mokere jele nne gị kọkọrọ otu awụ n'ezi. Ma ọ na-abụ ihe mwute, ọ na-abụ ihe mwute wee nye ihe na-eme n'ala Igbo. Na ndị Igbo a na-ewe na ọ bụ ndị nwere akọ na uche, na ọ bụ ndị maara ihe, na ọ bụ ndị gụrụ akwụkwọ, na ọ bụ ndị nwere uche. Mana ihe na-eme n'ụbọchị ndị a na-egosi na Igbo uche adịghị anyị n'ime. Enweghị onye m na-asị iwe wele. Onye chọrọ ịmụ isi na wọl ya, ma onye chọrọ ịkpụ isi na mgbaja ya kpọọ. Ọ bụ na ihe a na-ekwu na-ewute gị, gaa kpụ isi na transfọma. Kedu ihe bụ isiokwu m? Isiokwu m na-ekwu n'ebe a gbasatara ihe nwanne anyị nwoke, oke n'ụlọ ewu na-amụ n'ọbụ, oke n'ụlọ ewu na-amụ n'ọbụ. Onye nna, onye ọ ga-abụ asị ajụwa ihe na-eme n'obodo taa, asa kpọtụrụ ya. Uzi ya bụ onye na-anyụ mamịrị n'akwa, uzi ya bụ onye ọkụkọ na-egwuru akwa ya. Ya bụ nna anyị, nwanne anyị nwoke, papa anyị, dede anyị jini atọ atọ eze ọsịnya na-aza gị n'egbu ahụ ya. Ihe o kwuru gbasatara Peter Obi, enyi onye mgbe si kemgbe amalite ọchịchị onye kwuo uche n'ala Igbo, na ọ bụ naanị na South East bụ ala Igbo bụ ya bụ ebe enweta onye pụtara ịzọ ọkpụkpọ ọchịchị n'ala Igbo. Agba ya tọọchị na mgbe ahụ, gbaa ya tọọchị na akpa skuul, gbaa ya ebe niile, gbazuo ebe a na-achọ ma nwere ihe a ga-eji wee kpodo ya n'obe. Onweghị enyo onye ihe nla ga-enyo, were onyoko mita nyoo, were onyoko nkom nyoo ihe nla ga-enyo ka mara ma ihe a ga-eji kpodo ya n'obe. Onweghị ihe ọbụla Naịjirịa chọtara. Naịjirịa na-aga n'ihu na-ehibe aja n'okwu, si ya gawa na ọ bụ ya bụ onye a na-akwado, onye a na-ele anya ka ọ bụrụ onye ga-anọchite anya anyị. Bụkwana bụ ihe ndị Igbo na-adọrọsi kemgbe, na-eberesi kemgbe, na-enye anyị ohere ka anyị bụrụ achịkwara Naịjirịa ote ndị ọzọ si wee na-achị. N'ihi na ndị Igbo na-atụle osi eme nwaanyị ka emere ibe ya, obi adị ya mma. Maka si na-ahụta n'ọnọdụ a, Soludo pụtara mgbe o kwuru ihe nle okwu si na Peter Obi enweghị ike ịba n'oche ahụ, a na-akpa ya na ọ bụ ihe egwuregwu. Ugbo ya wụrụ ata eze. Echebụ na asụkọ nwanne nchi na eli nchi, mana ihe a na-ahụta n'oge a na ọ bụzi Igbo na-ere onwe ha. Ka m nwụlatagide n'otu mpaghara na ala Anambra steeti bụ ya bụ nsogbu Igbo na-enwe. Anambra steeti bụ ya bụ nsogbu Igbo nweghị taa. Ọ nwere okwu a na-adị ekwu n'ala Igbo si onye hụrụ agwọ hụ onye Mbaise, ya epu ụzọ gbuo onye Mbaise tupu ya egbu agwọ. Okwu emecha wee na-ekwu acha n'otu akụ, emechakwa wee bịa ekwere ya wee okwu si onye hụziri agwọ hụ onye Mbaise, ya epu ụzọ gbuo agwọ tupu ya egbu onye Mbaise.
ihe ndị wee bụrụ okwu ekwurekwu okwu ihe eji na-ama atụ. Mana ihe m nwere ikwu n'ụbọchị taa bụ onye hụ onye Anambra hụ akpa ego nwanne tupu gị na-eburu akpa ego ma ihe ị ga-eme onye Anambra tupu gị na-eburu akpa ego. Ọ bụrụ na ime ahịa imere onye Anambra iburu akpa ego ahụ onye Anambra ga-edola gị mmụọ. Anya m na-elekwa ọ dị ka Judas Iskarịọt bụ onye Anambra. Ọ dị ka Judas agbụrụ ya si Anambra wee pụta n'ihi na ọ bụ Judas bụ onye rere nna ya ukwu n'ihi ego. Anambra ha mariri Ojukwu. Anambra bụ ha ka na-erekwe Nnamdi Kanu n'ụbọchị taa. Igbo ahụkọ ego n'anya Igbo ahụkọ ego n'anya kpọọ ya Anambra. Ifeanyị Ụbawa onye Anambra. Ifeanyị Ejiofor bụ ọka ikpe na-achịchara anya Nnamdi Kanu na-ebu ha na-ebu ya taa Anambra. Kedu ihe bụ isiokwu m? Peter Obi na-achịwata si na ọ gaghị achị. Atọ Eze bụ onye kwuru mgbe Buhari na-achị si na Buhari bụ onye ga-enyefe ọkpọchị Buhari another 4 years, 8 years presidency. We give Igbo the power, nobody else will do that. Only Buhari. A na-agba mbọ ka ele onye Igbo ga-anọkwa ebe ahụ. Ọ bụ na asị na n'ihi ndị Igbo na-atụ ihe asị na ọ bụ ndị na-ekwu asị if Mohammed no go to the mountain, the mountain can go to Mohammed. Werekwana ọ bụ kpiri ewu ọwụfụ ihe ahụ. Somebody like Umeha is a young man who feared God, who think about the poor like himself. Give him power. Ọ bụ na nwamkpụkpụ eme ihe o ji bụrụ na agaghị ala ya nwaanyị. Igbo na-agbakwanụ mbọ sị ka eme ihe nle nwere ike ime ka ahụta na ma Hausa ma Yoruba ka ahụkwa na anyị bụ mmadụ na onwe ihe na n'ime. Ọ bụrụkwa n'ime akwụkwọ nsọ na-ekwusi a man from the east, the wise man from the east. Nigeria, the solution of Nigeria today, ma Nigeria ọ ga-ebi ma Nigeria ọ ga-agbasa, ọ bụkwa east ya bụ ndị Igbo. Ma anya m hụta n'ụbọchị taa bụ na racha ndị Igbo na-asị na ihe arata na-akwụ ọnụ n'ala, ihe arụchata na-akwụ ite n'ala na-akwụ ọnụ, ihe akpata na-akwụ ite na ọ na-akwụ ọnụ ka ọ na-adị alakwa. Ya na Atọ Eze, Soludo na otu ndị ọzọ ha na-agbazi onwe ha mgba kama ha ga-abụ ndị ga-ehie nwanne ha aja n'ukwu ka ahụ na nwanne ha nwoke gakwara ka ahụ na nwanne ha nwoke ka ha marịta nnọọ ma ga-asụ na owu nte ma afụze nke a gaziri ụlọ ikpe. Ha bụzi ndị na-asịzi na ọ gaghị achị. Ndị a niile na-abụ ha n'elu na-abụ ha n'ala. Ọjị Ụzọ Kalụ ibu ha n'elu ibu ha n'ala. Atọ Eze ibu ha n'elu ibu ha n'ala. Soludo unu abụ ha n'elu unu abụ ha n'ala. Dave Umahi unu abụ ha n'elu unu abụ ha n'ala. Kedu ihe a ga-eme na agagbara na agbara n'ala Igbo? Kwadonu Biafra unu akwadoghị. Kwadokwanụ Peter Obi unu akwadoghị. Kama unu si kama ọ na-agaghị abụ unu a na ihe dị abụọ otu ya mee. Ya ihe ndị Igbo ji si na onye nwanne ya na-agba aja egwu ụka anyị na-adị akụ ya. Ihere na-emezi anyị nwa na-esotu n'azụ, ihere na-emezi anyị nwa ịzazụ ndị Igbo n'ihi na ihe a na-ekwusi na Igbo hụrụ ego n'anya karịa onwe ha. Anyị hụ na ya wee kwere. Ugbu a unu na-ekwuzi na Atiku na ọ bụ Atiku unu na-akwado na Atiku na ọ bụ ya abụ mbube unu n'Igbo ga-eji arịgota n'ọkwa ọchịchị. Kedu ihe okwu ihere karịrị nke a? Afọ du afọ unu si na ọ bụ tọnụ ndị Igbo, afọ du afọ na ọ bụ tọnụ ndị Igbo. Igbo na-eme onwe ha sị na ọ bụ mmadụ na-eme ha. Igbo na-egbu onwe ha sị na ọ bụ mmadụ na-egbu ha. Igbo na-ere onwe ha sị na ọ bụ mmadụ na-ere ha. Lee ihe Sheikh Gumi kwuru ụbọchị ole gara aga. Sheikh Gumi si na the bandits, the Fulani terrorists, na ha bụ the northern warriors. Mana ụbọchị taa Igbo na-elezi our ESN na-ezite ndị agha na-agbagbuchi ụmụ ntorobịa anyị n'ihi gịnị na anyị na-azọ nwere onwe. Gumi na ha bụ the northern warriors. What are they fighting for? Kedu ihe ha na-alụ? Akụtu Islamites to occupy, to take over. Anyị asịkwa ka ọ ga-adị otu a ka anyị laa nụrụ na nke anyị nụrụ na nke onwe anyị. Ụmụnne m,
biko kedu ihe ndị a niile kwuru n'ọnụ ha atọ eze ihere na-emezi anyị n'ihi onu a